ọtọ. Ị ga-agba m ọtọ. Aga m atụchichi. Ị ga-agba m ọtọ. Aga m atụchichi ya ụda. Okiri m arụ. Bebi nta, ị ga-agba m ọtọ. Bịa mee ihe ị dọwara nga. Bebi nta, ị ga-agba m ọtọ. Iko mmiri ị dọwara nga, egide ekuji ekuji. Daddy, isi ga-ahapụ m otu week shi nga aga ole ebe? Hapụ m o. Nsogbu anụ da ya dị esokwa ya dị aka ọnụ. Ee, ị mara ihe niile anyị ga-eme otu week, ị ga-eme m otu week. Ngwa, mee ya taa. Ọ ma ya ga-eji ma fikiri aga onwedebe ị ga-aga. Ihe m ga-eme gị in under one week. Mee m ya taa. M mere ya gị ya taa. Ọ. Ime ihe merenụ, ị ga-aga zụrụ uwe mkpe gị, black and black, ma ọ bụrụ na ị ga-ekwekwa eyi kwa uwe mkpe gị yiri, kpọọ ndị apams, ụmụ okorobịa anọ ndị kpọrọ kootu ha chebiri pam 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 de na-egwu ala ili ogologo ote deme chebiri m, m na-emere egbo ha n'ote gị buru m dọgo ote gba mkpe m one time. Onye- Gbara na-agba gị ṅụrụ ka anyị. Onye i kwuru. M bịa mee gị gịnị? Ihe m ga-eme otu week, m mee ya one day. Hapụ m ngara m Felix. Ihe m gajiri Felix wụ my classmate, ka mgbe o lele WAEC na ekwere ka m derele ese ọ dị edetala ihe mgbu onye ọkata m nyọkata m iwere aha nna m dee ego na-ese ya. Felix Chikezie, onye ụmụaka anyị, o onye m lagoro ụlọ n'ụfọ, alajiri m ya ụlọ. Felix Chikezie duru ka ụmụaka. Ka ụmụaka nwa. Ke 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 ego na ekwere ede. Ke n'obodo oyibo lọkwara nụ Mary Jane. Ịsọ. Ọsọmọsọ. Ajụgba ụkwụ ego. Na mmere nụ. Ka ị hapụrụ m gaa lụọ nwata ya Mary Jane. Ọ ihe mara sọ hapụrụ m onye mara sọ ya dere m ote nri, ote nri, ote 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 ya ọ ya dere m ote nri. O Felix na m ote nri, ote nri, ote ote nri, ote ote mmadụ narị ọ maka na imere m ebe bịa gwụrụ m n'ụlọ nne m. Onye masa wachila m elu ajị m ala aja m ọnwa ịmadụ ego netere na abacha, ego netere na groundnut, ego hụtara n'ọka arụ onye na-amara m na Felix na ala ụmụaka niile. Ngụta 10 naira nye, ngụta 5 naira nye, ngụta 20 naira nye, ya hapụ ka mmewe ama obi. Ọ na-ana akawo ka ọ iji ọsọ enye gị ya na love. Ọkọ m nye, ọkọ m nye, ọkọ m nye. Ebe n'ihi love ya hapụ ka m ga lụọ nwaanyị ọdọ, ya hapụ ka m ga lụọ nwaanyị ọdọ, ga lụọ nwa ọhụrụ m mụrụ amụ, nwa ọhụrụ. Ime onye nwunye ya wụ Jane. Ọ. Jane ọ Chikezie. Kente wee bụ kekwe. Nwa nwa kpịrịkpịrị mara nwa. Mara mma, ọka m mma ele nga ọ mara mma ọnwụ ọka m mma. Ya hapụ ka m ga lụọ ya. Ọnwụ mmadụ mgbe ahụ ọ zụrụ igwe nwere nte, ọnwa ego m ka o ji ezi ya, ọnwa ego m ka o ji ezi ya. Mmụọ ziri ote ya kwụrụ m ote mbalansị ọ na-azụ nna eko m mụsọ ga-alụ m alụ amara m so ji aghọrịka m aghọrịka na o riele m erie. Eliza nne m o, ebe sa na ọ ihe erifuru erifọ ka m gwụgwụrọla na-eri. Eriele m shi nkịta rifuru. Eso? Asị m nkịta eriele m shi onye ọdọ rifụrọ. Hei, ya ihe Felix rifụrọ na ọgba ya Jack. Hei, ajụkwa m sị ahụ dị ụtọ m hụrụ n'ime ekpe. Hei! Mana ị ma na amụ virgin. Iwe onye gaga mission na iwu bezin, iwu bezin eleke iwu bezin. Mgbe ihe mere na- A nakọtakwala gị gị gaa n'otu bezin. Akwa ahụ mụ bezin ndị ọma m bịa kụjuo ya mmiri akọrọ n'ime iwe anụ ọja isi nga gaba de onye ọdọ hapụ ka nwunye gị nga ihe niile ahụ ị ga-eme echi mee nwanne echi ị ga-eme ya ụda nwa ịla. Mmike ihe niile m ga-eme echi mee nwanne, aga m anọte aka otu week. Naanị ihe m ga na m larụ n'ụlọ m gacha ụmụaka mechaa bede m la ekwe ka ga leta mma si mma m ga gali ya ọrụ mgbe m na-agara na enwere onye a ga-eli m m gara egwe ọkwụkwọ ahụ ọkwụkwọ. Ị ga-eme m ihe taa ebe ị ga ị ga- Nga iji m ụkwa na dangerous. Ọ m inwe. Nga iji m na dangerous. Ka mụ nwee. Nta gị isi gịda like yo. Taa m ya. Igidekwa like yo. Taa m ya n'ọnụ m. Aga m ata- See why? Chineke, Chineke le. Daddy. Aga Aga m agba gị aga m agba gị nga. Ama akụsị gị ezo. Ka ọ m ya. Ka ọ m ya. Aga m agba gị nga. Ele nnọọ, ele nnọọ ụdị isi m gara ama ndụba ihe ka ị gaga gwụrụ. Ịsa amụshị. Mgbe mgbe ịwụnụ. Na amụshị. Mgbe mgbe ihe kọsịrị nga eriri gị. Ụmụ agbọghọbịa ekwe ka m ka ha mụ. Gaga nọ ele onye ka mma na-ekwe. Ele onye ka mma ka na mmiri na-ga ebere bịa. Ị kwesịrị ịdị na-aga atụrụ Chineke mma mma sị nwa okorobịa ọmarị ka m nụsi ekwe bịara bịa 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 gụpụta gị gụpụta gị na shi ịbịa nga nwe got emejesa m n'ọdịnala iro. Eshi hụrụ m gị sị m na aha moto bem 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 bem. Gịnị ka ọ tegị ihe m nka nka ategị gị bembem n'ahụ? Na otule moto bem. Ha, bem. See why? See why? Ee, bebi nta ha mụ. Arịdebi ga ọ gị mecha ihe ihe dọwara nga. Chikezie Felix, ama m ihe chọrọ gị na iji bihapụ. Ọsọ? Ọsọmọsọ ijiri bihapụ oku oke ụgụ lipụ gaga tụrụ onye ọdọ because ahụla m ihe ịhụ ihe abịa one year anyị lụrụ agwụla m agwụla afọ ahụ dị m 1 litre anya siriala m. Nsogbu anọdụ. Ịhụ mgbe m lụrụ onye adị m plumpis mana leelenu m ote m gwụgwụrụ. Onye otu mmadụ ezuru ya o. Otu mmadụ na-ezuru ya o. Ọ dịkwa ezuru ya o. Ọ ihe i kwuru. Ọ ihe m kwuru. Ọ ihe i kwuru. Ọ ihe m kwuru. Ee. Mụ na agadi m abịali o. Nsogbu Ma aga amalite ọrụ ezinụlọ. Ọ bụ ihe m kerele, ekeregwule m ya, ekeregwu na ekerele m ya. Ma aga, biko. He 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 he. Ị ga-eme na? Ama atabighị otu Ị ntị. ga-eme na? Happy birthday nwunye m. Happy birthday, my classmate. Gị na nwunye gị, nwaanyị ọma gị, imechikwa gị alụla obede nwa. Ndị ọkụ na-eme na ihe ada atọ ha. Nwa ogbede bụ ịlụlụla Jane, Mary Jane Chikezie Duru na nwa gị nwoke David kwere na ụmụ gị ndị ka ọdọ ma ndị ke nwaanyị, ezinụlọ unu niile, all your famous and famous asị m famous, all your friends And and famous. Eh? Fem fem fem. Kama meshọn, ị ga-amasị gị meshọn. Ị m school. All your friends and friends, anyị niile jikọrọ aka, ma ndị ekwe, ndị ụmụaka, ndị amazi anọ, ndị nkume, ndị ọkwa ụdọ, ndị Ndị ama Owere, ndụgba na ụmụ ndụgba, ị ndị na-akpọ ha. ama ndụgba, ụmụ ndụgba, ndị ụmụ duru ekwe, ndị amụrie ebe ụmụaka achị ote ka anyị si jikọrọ aka ote na-asị gị happy birthday, ka bụ mmalite ihe ọma na ndụ gị. Ọkwa ịhụrụ nwaanyị ma ị gara kpọrọ ihe ọma ka ọ wụnyere gị ka ewukwa awụ, mana ọ wụfụrọ, ọ wụkwa awụ o, mana sọsọ nga ka a na-enweta ya. Ihe awụ nga ọ gbara fes imimi ọnụ na ya rara ya rachịta ire kekọ anya wara na-agbago. Happy birthday. Nnukwa eji m ọrụ ezinụlọ n'aka. Awụ awụ destiny, ekerele m ya akara aka. Agaghị m ụwa mpatara m udo mma, aga m apagara ya onye ọ agwụrụ na m shi na agwụrụ na m shi m gariri weshi say happy birthday. Maka ana. Gwa m ya happy birthday n'ọbụ Ya bịa enyi m. mere m otu o mere m. Say happy birthday na ịlọgbule di. Felix. Ide ekelebe Chineke na m lọrọ. Ọ ga-enye anyị ego. Say happy birthday. Ọ ga-enye anyị ego. Nkwe, nkwuo. Feli. Feli. Ọ ta na shakpo nwa ya mgbe. Feli, Feli, happy birthday. Ahụ ga-elu ụlọ elu. Ngwa ya alụ gị. Ya lee eme ya ga ya kwụpụ m ọnụ si n'ọnụ. Happy birthday. Ịnụkwa nga ọbụla ị nọ, obinigwe gbawara gị tọọchị. Esi ọbụla ihe ọjọọ nọ n'ụzọ, ụkwụ agịda eli gị ọtọ. Esi ọbụla ihe ọjọọ juru ka ụlọ gị esi, ị ga-arahụgide ụra ote ka onye nwa nje jụrụ rahụ bụrụ a. Mgbe ị na-etetele, ihe ọjọọ ahụ agafeela, aga elogo. Nwunye gị kwanụ ga-erubere gị isi n'ọdụrụ ogo. Amen. Demere gị ụlọ gị wee Amen. mgbe ọbụla ijiri lo ga n'ide. Amen. Nwesi ike ịkpagharị agwụgwa Amen. n'aha Kraịst, maka mmanya akpagharị ha agwụgwa ya na onwe ekwe na-agịda akpa eri. Hapụ anụ ọja. Happy birthday, nwunye m. Ai, ga-egbu. Hamo! Hamo! Awụ m oke mkpi. Agbụrụ eru! Hamo! Awụ m oke mkpi. Agbụrụ eru! Hey! Agbụrụ eru! Ah. Ị ga-agba m. Ama akpa gị. O nwekwara ndị nọ n'ụlọ na help o! Alekwe! Help! Alekwe! Alekwe na ama ndụ na ụmụ nnụgba bịa nụ. Ị ga-eme m ihe taa. Ala ụmụaka omere na mụ na-ekwu ihe ọjọọ. Ihe afọ. Ihe afọ. Ihe afọ.